Wer'ike dum ọma Kraịst bụ ezi okwu ike Chineke ndụ ọ ga-abụ ọnụ gị n'okwu eze ebighị ebi. Ekpere
ike anyị, gwa Chineke n'ekpere.
eze osi onidibige omeriwo dịrọ ya Wer'ike-i ọchịchịrị ya na ndị nsọ ya gachi ebighị ebi obide haleluya obide na-ejozi n'efu onye nzọpụta ejiri gị n'efu Jisus eze osi onidibige o nweriwo dịrọ ya o merike ike ọchịchịrị ya na ndị nsọ ya gachi ebighị ebi obide obide haleluya obide ejide gị onye nzọpụta itiwo anyị Jisus eze osi onidibige o meriwo dịrọ ya onye merike ike ọchịchịrị ya na ndị nsọ ya gachi ebighị ebi obide obide haleluya obide
afọ n'ogologo ndụ niile, onye nwe na-edu nwayọ.
Ekpere